otu onye ndu obodo na nri kansụl ime obodo Anọcha Anambra Steeti Chief Moses Enujiugha ekwugo na ya nwere olileanya na ego ọlụ nke afọ 2024 nke gọvanọ Chukwuma Soludo gụpụtara ga-ezute ọtụtụ ihe dịgasị iche iche. O mere ka amata na ya bụ One Youth Two Skills bụ nke ga-elite uru bụkwa nke a ga-akwalite ịlụ ụzọ ịkwalite ezi ọnọdụ ahụike nakwa ọnọdụ agụmakwụkwọ. Joseph Ogbuọcha ga-ewetara anyị akụkọ a. Ya ka ọ bịachara kpọtụrụ onye isi ọrụ ụlọ ọrụ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Soludo Bidiegwu ka Chief Enujiugha nọrọ kọwaa na ya bụ ọnọdụ ịkwalite inwe ọrụ aka maka ndị ntorobịa bụ njem iji hụ na ememinara enweghị nchekwa nakwa enweghị ọrụ n'ebe ndị ntorobịa nọ. O gosipụtara afọ ojuju nakwa olileanya na ya bụ ego ọrụ gọvanọ Soludo wepụtara n'iru ndị ụlọ omebe iwu Anambra steeti ga-enye aka ịkwalite ọrụ mmepe na steeti a, n'ihi na ọ kọwara Soludo dịka onye na-akpachapụ anya n'itinye ego n'ọrụ maka ọra mmadụ. Chief Enujiugha kọwara na nri nakwa ọtụtụ obodo ndị ọzọ abụrụgo ndị ritere erere na amụma gọvanọ Soludo ji na steeti a, gụnyere iwe ndị nkụzi n'ọrụ, ma gosipụtakwa olileanya o nwere na obodo ya bụ nri ga-aga n'iru na-eritekwa erere na amụma dịgasị iche iche gọvanọ Soludo nwere maka steeti a. N'ebe o metụtara mkpọtụrụ ọ kpọtụrụ onyeisi ụlọ ọrụ ABS ka Chief Enujiugha bụ onye na-akwado mmemme a na-eme na redio ABS akpọrọ Nri Amaka, kọwara na ọ bụ iji hụ iru na iru ma chọpụtakwa ụzọ kacha mma iji kwalite akụnụba ụlọ ọrụ ABS site n'itinye mgbasa ozi maka azụmahịa. N'ịnabata onye ọbịa ya ka onyeisi ụlọ ọrụ ABS bụ Soludo nọrọ kọwaa na obodo nri bụ nke nwere afọ ọma n'ihi na ha nwere ike irite erere n'ebe Chief Enujiugha nọ. O kelere ya bụ nwa amadi maka ịgbaso nzọmọkpa gọvanọ Soludo n'ebe ọ gbasatara ịkwalite ọrụ aka nakwa inwe ọrụ n'ebe ndị ntorobịa nọ, ma kọwaa na ọ ga-enye aka hụ na ebenatara mpụ nakwa ihe iche aka mgba ndị ọzọ na-esite n'aka ndị ntorobịa. Site n'Ọka, abụ Joseph Ogbuọcha maka akụkọ ụwa ABS.